Honestly, that's why they say super connected. Omunga Juna Labeke, they can say for Trahia. God be good. Oh, Yamo. Because in India, near Urua, there's it. Got major places. Oh, yeah. Ejaga, I say, I
ndị ewonu ike duru niile ndị ewonu ndị na-echi echi bịa ndị anyị na-eme ka ha mma bụ na gara lekwa na oji ka ndị ihe acha nwa ebube dike nọsiti n'aka ka na-akpa iche aka ndewo biko capacity as a chairman ndị mana ha bata n'ọgbọ ahụrụ m ezigbo oyibo mesara alaribe meka agwara ndị CP ụzọ ọbara ọbara deji nwunye ya dọ biko ndị eze ahụrụ m ọnụ anabatara m ọjị n'ụbọchị ndị reka chiefs anabatara m ọjị n'ahụrụ m ọnụ ana m asị ọjị lara ụlọ eze chairman si ọjọọ nọzi n'aka onye eze Ebikoro mmanụ Ebikoro mekan Ebikoro mmanụ zon ezigboji onye isi mmemme wetita ahụ mụnwa akwado ndị ozi achị n'Ebikoro anyị ga-adị anyị nwere ọjị ọjị anyị eji isi oche ụbọchị taa mmemme anyị wụ eziokwu nsụdapụ ebidike Ebikoro ọnọdụ ọjị na ndị ọhụrụ ya ndị vileji niile nọ na Ebikoro eji ọjị site n'isi obodo anyị Nwamamba Ụmụelu Ụmụoji Ụmụtoto Ụmụalụgo Ụmụntọkwa anyị ji ọjị anyị agbadakwanụ na ụmụnne anyị ndị Ụmụagwụ site na Ụmụọrụka Ụmụnọhụ Ụmụadị Ụmụloba anyị ji ọjị anyị abanye n'ụmụ eme ụmụ Yarịmma ụmụ Sọkwa ụmụ Ezọdị amụdara ụmụada anyị ji ọjị abụọ Udoji Amaọjị ụmụ ọmụma Amangwu Ụmụalụgo Ụmụdin anyị ji ọjị anyị abana ndị klọb niile nọ n'ụzọ agbakwa asatọ anyị ahụ n'ozugbo nụ n'otu n'otu ndị klọb X ndị ụzọ social club anyị hụ na ozugbo nụ Unique Star Noble Ladies UCU nwanne dị na mba ozugbo nụ niile anụcha ebe ndị Ebikoro ndị eke bụ egwu ha bịa ụmụ youth ndị si Lobo ụmụ youth ndị ga-esikwe Amamba nọ ndị si Akabo Kingdom ezi elect ụmụ eze ebe ahụ nwanyị ndị cabinet oge eze na-atipi ha nwaso bịa nọ ụzọ aba stars Club of Nigeria ọnwụ awụ kpakpando chakara ibu
kpakpando eji ama kpakpando ọnụ ụzọ ama kwụsị ike kpakpando na-agba agbakọ ọnwa n'ụzọ ama kpakpando na-acha ka anyanwụ kpakpando na-aga n'ihu na-eme nkụja nọ Ebikoro mekan biko ndị na-enụ ebe ndị PG si ike duru n'etiti anyị taa nọ ndị ọbụla n'ebe a ndị eze nọ iji ndị eze nọ tayi nọ ndị eze nọ ndị PG ụzọ ama tayi nọ n'ụzọ ama nọ yọrọ ya gbajisi akamara gị nọ n'ọjị ọjị gacha gburugburu ya bata n'aka eze nnọọ izu agha na-ezu eze ya Dr. Franklin aka kụrụ dabreze ọnụ nga ka anyị du nga mana ọ mana anyị n'ebe a ọ kwadoro ihe anyị na-eme asị ya rịkwara ya mma ụzọ pastọ zuru ezu na-asị ihe ọma dị mma ya rịkwa onye ọra aka na hazi ka ngwa ọjị n'ihi na ihe ahụ musifere na mmemme iri ji n'ụzọ pasatọ n'oge nke anyị ga na-emekwana ya na-aga n'ihu ka o kwesịrị anyị ji ya na-enye Chineke anyị ga na-amasịrị gị ya anyị ntụziaka na ahụ ya na-eturu ụmụnne anyị gwa anyị ibe ndụ ọganihu asị m echiche ihe ọma ahụ laghachikwara anyị afọ anyị nụrụla ya ọnwa iri agana ya na njedebe ya bụ afọ n'afọ ọhụrụ anyị si afọ ịgbalịala mana nke ọma gị ka nọgide n'ime anyị ruo na ngwụcha ya afọ ụbọchị eke ọ rịrị anyị mma ụbọchị orie ọ kabara anyị mma ụbọchị afọ ọ dịkwara anyị mma ụbọchị nkwọ anyị nọ na-ekele Chineke n'ihi ihe ọma ya ndị niile anyị kwere anyị rịọrọ Chineke banyere ọjị ahụ na akụmakwa ọkọchị ka onye anyị ụbọchị taa asị m ihe ọma ihe odo n'etiti anyị ọjị abụrụ ihe anyị gọziri agọzi anyị taa ya tara ma ịhụnanya ụmụnne n'etiti ihu Chineke ma na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị ga-emezi ụka anyị na-ekwubuzi n'ọkụ. Ọrụ na-edu nwanne m nwoke. Abụchiri ego onye ọzọ tụma onye na-eme. Asịrịkwa anyị na-ntụrụ ahụ ọkụ kwadoro injinia Ebikoro na President General. Were otu chifu ya abụọ ka ọ President General otu na akọkọ ndị ọ na-achị. Ya rụrụ anyị kọleji. Biko, I'm hiding on the established protocol. Ụbọchị agabiela ihe onye eze gwara m 12 o'clock. Ihe eze gị lee wọchị gị ihe ahụ after 4. His Royal Highnesses Eze Ambassador Dr. Marcel Okwadi Kesi na Chi Egemono Ọgụ Okoro Anabako Anamegwebo Re na-ekele ezigbo ọhịa anyị onye eze nwere swag onye eze anyị ga-eme ọnụ my first constituency onye custom nke ume ruru ya ala
eze akalogbo eze ndị eze ọnụ emekelebisa ana m ewere ohere a na-ekele osimiri Ikeduru Amadioha anyị High Chief Judge White Bua Amade Osimiri ana m ewere ohere a na-ekele na anabata the second in command ndị na-ama n'ogego na ntị Ebikoro nwere mmadụ ebe ọrụ ị chọrọ ya anyị ga-eme gị ya. Anyị nwere deputy commissioner of police after CP Imo State Onyi-Igbo aha ya wụ DCP Peter Okachi ọbara ọwụ ọnwa Ụzama Antonio ọnwa ana m ewere ohere na-ekele ndị recap ibe m recap chiefs using their orado as a point of contact. You can't make alone. I'm making a very special way also there. Ebikoro Solidarity Group. I'm a member of Ebikoro Solidarity Group. A lot of people are in the Ebikoro Solidarity Group. Onyi-Igbo Mr. Peter Ozodimma and Keleha. Let me just give you a brief information about this group. My name is Ebikoro, a soldier of Bahara. My name is a soldier. They will so many Bahara, only they can specify that. All this group, Ebikoro, from that group, there are all the houses, all the factions. This na hage ekwe na Ebikoro ga-emezi. Ọ bụ nne agara ha na ndị niile ndị Ebikoro na ndị ebi n'Enugu na ndị ebi n'Ọnịcha elidiri nwụọ si ka inweta peace. Ọ Chineke na ya ezi ebe ọ na ọnwụra ma sineti ya ezi ka anyị sọpọta ndị Ebikoro sọrọ ịda ndị ekele ndụ na ebe soshal. Ana m ewerekwa ohere na-ekele ndị Club X. Onye-isi ha wụ Mr. Timothy Nzeke Amadike, ahụrụ m gị ekelele m. Biko agaghị m ahapụ ma si n'obodo anụ m aka iru ma ndị edewo ihe ọsọ gị ha ya gị na ha dị nwunye gị na-egbu di gị. Ị ga na-ekele nna ikwu ndị Ndugwu nwunye ya ọnwa bụ dọkịta Ndugwu Ipiji nwanyị niile ndị a na-ekele ụlọ. Ahụkwara m ezigbo ọyị m former Ozapa Social Club President Dr. Linus Mbono and beautiful wife UDU, yes. I'm very grateful. I'm from the Ozapa Social Club in November. Because I'm a real I can make sure for you to walk on in here. One day, Omar Ozapa, Onye Ndozaba de Mekono, Chibudi, Bodega, Alabibe. Because enweghị ọtụtụ mmanụ na ihe awụ mmemme a na-emeke mgbe onye God knows were bidoro Ebikoro. You have never failed to call us together. Ọ bụ ihe obodo na-emebe eme ka anyị aga adị iche. Ya were ji ya na-eme once in a year. Onye eze a na-ewere ohere a na-ekele gị for being sustainable to this occasion. Chineke nyere gị eze ndị Ebikoro emeghị mistake. Ebikoro nweghị ebe ndị na-agụgụ onwe ndị na-eji elekshọn ha na-achị uwe eze.
nna eze na nna ma ha ji ụgwọ isi ebe nyuo ya si alekwu na anya ụka ahapụ imerụ ala lekwa onye eze ruru n'aka. I must go once again, congratulations, sir. And I'm proud to have you as my essay. Not just me an essay. First time I'll go away and then you get to leave. That you guys, only one among the three will never raise the kiddo. There's a real respect, not just in the kiddo. And now he will say to me, because all our women he makes us for people. He has a put he made people, and he is so humble and intelligent. I'm proud that I have you as my brother and I have you as my essence. And you have represented us well. The peace I will never grow today as a result of you, imagine as our essence. Mamu, to tell you anything, I say when you say clear also. You can have your hair away in your hair, and you may hear the blood of the men you watch. This is how I'm here, local over here. I go on my advice, my deputy here, and then I represent her in our house, and then I represent her in Abuja. I did big governor. When we know my mama and her, I can't make it happen. I hear on the ABC. NBC, I want to go and lead I want to go down here. I want you to buy them. I'm a man on also. You can't buy a secret. And if you go here, I want more 4 years. I think I have it. I'm going to go home. Relation about winning. I have a I want to have a guy reach for 4 years. NBC, I don't indicate the road in Camille. So you don't know. I haven't done 4 years. Now they have an indicator to give me Camille. How you get campaign. If you come and have a you. But all the same, you can take it on here. Take a little money. I want to go money in the neighbor. They have for even in action. They should back on the nation levels. I'm trying here. However, that will quick for the years. It was in the North. As in Chineke now. I have already given you this position, this throne. I'm on that now. Okay, maybe the wisdom. That's the wisdom on your ceremony. You are going to be endowed with that. I'm a situation in I will in your man. And on behalf of the Nana and as a chairman of this great occasion, me almost and our chairman. Because I'm a Ebikoro, I'm a Ebikoro. And here I will be a Jimu Amamba. I'm a son of the money and Yanni Gawaga, War, G, or Nihu. Okay, Yaya, Banya, if I live in I was teaching that was the money in the now, Jesus Christ. Amen. This is very sweet apple. Now, Have you confirmed? Have you confirmed? This is our president. This is our president. This is an icon leadership award presented by the Ebikoro in general and his mama, Pastor Tom. On the question of religious Ebikoro, we, the entire Ebikoro autonomous community, are grateful to God for a day as this. Thereby, we witness the making Jam Festival of our traditional Eze Ambassador Dr. Basir Opadike Sinashe Gomono, Ebi1 of Ebikoro, Ebi Bulburu. Ebi, as his family called, is known for his sarcastic courage, straightforward, possible intelligence, and exceptional wisdom endowed in him by God. Our king, traditional ruler, Ezebi, exhibited exemplary team leadership, which he had no indictment during his tenure as two-time chairman of the Council of Traditional Rulers in Kedu, Imo State. This principle will still holds tenaciously in our dear community. We therefore resolve
to present a welcome back award of honor to our Eze on this 28th day of October 2023. Please, this is also an icon of unity. If you look at this icon, it represents a complex station. The only autonomous community whereby we have two streams that meet, Oromurba and Imba, as a sign of what? Unity. And that's why we are called what? Ebikoro. We are united. So, Fiji, what is Fiji man? Oh yes, oh yes, oh yes. No press, we can learn something. PG Uzawa, PG Ezenami. A PG, President and Deputy General, when the Sitania, PG, Ebikoro, out to Sitania by Henry. Oriana Pama, Nake, a woman named Abraham, Naka, woman named Kosawa. It's really good. All you don't go to the land, I call of 2 days, 1 day. We have a woman now. Mana, here we talk to Ilija, Ebikoro, my house to Ikelu. Come on, then take a man house to go down. One red corner, one by one. Here now go out, I want to visit the ops. Now, Lagos need it. On the Balandina, this is the one that walking. You get out. All that is not a rich. Mana, every my area. I don't know to act in a jacket and bar. Why they really got Jim again? Oh, yeah, it's in the Met. That book is chairman of occasional. Come on with it. Jainawa, all you need to make it. In house in Apple image, Apple image, Apple image, Apple image, Yaba, and I say, Chapo Gemenio, Yeni corrected, no Ruby, Utito, the Kele, the design man, on a garage take when you're carrying Gana. Sugar, no baby. Diana Hamza, Nama, Namos. Amen.
ga-abụ ihe ọma anya n'ime na afọ na-ekele Chineke si oke anyị ga-akwa ji a oge nke anyị ọmụmụ nke anyị gozi nke anyị adị ike nke anyị ọmụmụ site n'aha Nna Amen. Our own sweetheart, the chairman of today's occasion, Warari. People, ice water, Ebi, Awalaji, Ezirume, Awaji. People, as chairman of the occasion, because Nwachaji, when they are now all of the children came a follow. Agoma, Apua, Yuna, Otu, Ebi, Chikawa, Yeni, Nakaya, n'oge iri ji ma ụlọ ọ na-arụ projekti ya enwere ihe na-ese ga-echenji ebe na ahụ ama na fọndịgo ọ na-ewere ogori 250,000 na waji ahụ Jizọs Kraịst Secretary of PG Secretary. Nke PG na Wabaji na 29,000 naira. Ama Wabaji na nwanne nwoke bụ Saremon Ibe and the Franka Ibe. Ọsị nwatara ji a. Ama awa ya n'aha ya na 500,000 naira. Abidja tó bí olóṣèlú. Ndálẹ̀ mọ̀ rẹ̀mọ́tì bẹ́ẹ̀ ní US. Ọ̀sà ya gbàgbà fún. Mana sí wàá jìnnà wẹ̀rẹ̀ 500,000 naira kọ́ńtà. Wọ́n ní àwọn kẹ́hìn president general. Síláwọ̀ ayé ìṣúná kìíya 20,000 naira. Bẹ́ẹ̀ ni president general ń bọ̀ ọ̀sọ́. Any 29 autonomous communities in the country put out a new 29,000 naira. Ebikoro ndị ụlọ na amalị ezinụlọ ama awọ ji a 10,000 naira. Ebikoro ndị ụlọ ọgwụ a bụ ndị ụlọ ahụ. Ọ bụ gị na nwunye ọgwụ mkpara mba. Ahụla m ihe mere. A na-ewere nwaanyị agha 5,000. Oseti. Daddy. I'm going to go today. Everyone. If you are loved by people, a lot of people like you.
anyị na-ekiri ebi iwu eze ụmụ okorobịa oge ga onye ga eze the use of the community who's about to get out of that street. So the way number one, the one of the sound of the one. Then the Ebikoro took at the mama in the Buddha. Next time, I will have my statement. Because the level we use now, ezinụlọ a na-enye 50,000 eji waji. 50,000 naira cash. Deputy Commissioner of Police Peter Ukachi Opa 50,000 naira strictly for EDG. Ọkụ ebubedị gagbo sịrị kọmiti ha ga-agbani. Echetara ma ịwụ maka sajin ọbas na ntụrụ ihe ka sajin ọbas. Na-ebi nọ n'alụ sajin ọbas. Enwere sajin na-aga n'ọrụ Deputy Commissioner of Police. Ọ zụtara ụkwa dị ihe eze ga-akwụ. Ebikoro. Okay, one eze ezube ram ozi ọgbọrọ dị mma chairman of education ndị chief ndị nne gbamara ya ya dịkwa nye na mmanụ anyị amanụ ya ịkụgbadoro nga aka ịbịa ihe eji dịka eze anyị sidekwado ekpokọwa anyị anyị azakwaghị ewu n'aha nwaanyị mụrụ bụ mama Francis Onyemechi ọbasi n'ihe anyanwụ onye nwanne nwoke na-ejide taa aga m enye 50,000 naira. 50,000 naira. N'aha ezinụlọ ngwa amụta 50,000 naira. Kedu ka ndị ya gaziere ụlọ onye eze ka ga-ejibe omeji ala ana m eji mkpekeleji ala biko eze na ọmịwu ezigbote enyi m nwoke ọ nwanne dị na mba barista nne m awụkwanụ nwanne dị na mba eze Ebikoro o nwere anwa nne mụrụ m na-akpọ anwa ya lọọ na aka abụ ka e buru iwu ajọ nne ihe na ọkpọmụwụ omemgbe o ji nwa m maka m hụrụ anya ugbu a anyị na-ebidogodi nga asịsi n'isi wa ngwa ji mewuru otu ji laa maka ji m kọpụtara ọ ga-esi ike duru n'ime eze niile m na ike duru ejicha ya rie ji onye eze a na-echigodi 200,000 waa ji werekwe n'oji ji laa ana m eri mpekele ji ọ mara na ọfọ ma n'obi Ebikoro ndị ụlọ biko asị ọtụ ụkwa n'ụlọ mgbede aha bụ Chief Kalistus Ngoma osisi ọmụ obere dị nwa of our autonomous community. Aga m eji amasị ọkwa na-ebi awa ajụ Chief Ngoma Yawaji Agana said open Yawaji with 50,000.
Ikejuru n'onwe n'o. Adakele onye ọbụ. Ya wọta oyi. Nwa ha nwe m aga m eji 50,000 ahụkwa ji. Osisi ọkụ gọọmenti. Osisi ọma.
ekelele ndị Ebikoro n'ụzọ ama na ndị keluli na-ebere mmemme a nke eze anyị megeta aka Chukwu bara n'ime ya n'ihi na mmiri sụrụ aka emume ejicha adịghị ọsụza ya chọ esole Chineke si mba ọwụ mmemme aka Chukwu bara n'ime anyị na-arịọ onye ọbụla bịara nga larue n'ụlọ ya ebe o siri bịa enweghị mmekpa ahụ anyị na ndị nnabatakwa nna ya anyị alakpuo na nke anyị n'udo na ọṅụ n'aha Jizọs Kraịst bụ onye This is a vote of thanks. I know you no problem, man. Yeah, only the land, the Asimo, you all are number 9 times. Chineke ga-akwụ n'ụgwọ ya mmadụ ka ọmadị n'aha Jizọs. Na-echeta eze obodo Ebikoro asị Chineke wee n'ọnụ n'aha Jizọs. Ndewo ya dịkwara onye nwere onye azụ mma ya dịkwara ndụ ma n'aha Jizọs. How is that? It's not about the master of the president of the month. Maybe definitely Ebikoro. How was it like Ebikoro that was the baby that happened those happenings happen. Yeah, me get out and it is down that for 2023. Even I my 9 years. I will believe it like that today. I was very old man so and I'm not going to hear before. So embarrassed. I know you to make an job, you know, I got anybody can handle I see, yeah,